kọwara anyị ihe mere ụnyaahụ maka na mkpamkpa anyị na-anụ bụ na ndị mmadụ bịara iwakpo gị wee gbaa ụgbọala gị ọkụ. Na mbụ ikelego Chineke maka na ihe mere ụnyaahụ. Even my worst enemy, I won't wish that to him or her. Let me say that now, yesterday, Budolo, on a very sound note, because now, Budogoremu, Choka, where Nnobi, only one stakeholder I met in Nnobi yesterday, or Toto, with the yes boss, Chechaya, Muyanogde from 9:02 to ebe to 1. Where happened no with Chichebakoka. Makana we meeting the yes think tank and the coordinators na King David Hotel by 1 p.m. I met a meeting, I know about minutes obe. Meet a meeting after 3. West Nigeria na Chio Good Hotel. Ebe nyelma award, Ndero Trust Club of GRA, Oka GRA, Yema Award. Professional Excellence Service Award. Aba kanje muna nde utum coordinators na yes na nde think tank nde na has yes anje java na tacha ya award dedicated that award 3 years members umu koroga nde ntrobe na agbasi mbọ ike funa soludo both next term of Anambra State. Esikwas maba we blue boss we sika mbunu unu we na Nnobi maka na party m nke ba apụga nwere meeting ụnyaahụ with ndị Idemiri South stakeholders and the party leaders were meeting at the Honorable Charles Ododo. So a meeting because of meeting the yes and meeting and the award in So everything after 4 to 5 from again I'm never award. Excuse myself. Blue boss so driver I'm driver na anyam so driver nando yim the yes we bakoya moto mwe na ba oka bem na oka lo bem na oka sizie driver I mean we can zo can say anyway na ebe nwelo ebe nwe party megolo meeting ka njekere mari ihe metara meeting then nwere ndo yim na abo ofu echile ọzọ na Nnobi onye Nnobi chiri ọzọ Charlie Paul Obidike then nwoke onye ọzọ n'elu ji a na-akpọ ya aka onye nwetelu ngwago nwee sị oke ka nzọ ọkpa na be ododo dị na-ejezie m mmalụ ka ha si ujuanize ndị na-elu ji na ndị na-echichili ọzọ. So I mere ebe after 5 I left nsi driver ya bute Helios ka I put with my friend Oragwuncha onye Ifite Dunu I buy na moto driver wee nyere m ana ga bata Nnobi ka bata nnọkwa o nwere one Venza na-esosi anyị n'ike driver na-asị gị ka Venza na-anya nwesị anya biko nyanye efe ka ọ gafee but the Venza never over take us until I love side ododo mba ebe ododo by the right the Venza continues here ka lose na get ododo ndị security na wee pụta wee sị na ododo anọ so mkpọzi ododo na phone ododo egwa m na o jere Enugu no sile na ewe jebe Abuja tata na maka seat of stomach ka o nwee ike nọ report nso ma na-akpachazi driver na-anyakwa m na-aga na-apụtazi anyị gacha Idemili Microfinance Bank now I head towards Salvation Army Nnobi just almost opposite former Nnobi Community Bank. No gunshot, very close and loud. Okwere gota kpatara nji anụ ya bụ egbe mgbe tọnụọ mgbe gwa driver biko na anyị amakwa ihe eme na mma pa mee moto ka nna mee moto apụzi mfụkwazie ndị security emechara nghọta na ndị security ala vigilante service ka ha na-exchange egbe ụmụ ndị na-exchange with ndị unknown gunmen mfụzi ka ndị unknown gunmen na-agba meanwhile driver m agbapụkwara gbachie moto with remote maka moto m remote kapa m na-agị na-ekwe ji m kia n'aka
anọzi ebe anyị zozili ndị ka ndị ahụ na-ese kedu ebe ọ nọ si kedu ndị nọ na moto wee welu egbe kụwa ya bụ moto m Helios 2019 model wee dọpụtaba ịmara moto m mana ngwongwo na-eju na moto m oge ọbụla. In fact, one side of the back of the Helios bụ documents file akpa ihe niile wee dọpụta nwa akwa wee dọpụta file na-eti na moto. O nwere Land Cruiser ha bụ Land Cruiser ka ha bụzi na-etizi moto na mi nwere Venza ahụ kwa itelu nke AF soba n'azụ echegolo iru n'ụzọ gbagokwala Ọka n'Ọkwa road. Nọ ebe nọ na-enyekwa ndị mmadụ gbọpụcha na-enyekwa ndị m na nnukwu na ha buru moto red ndị sekuriti ala ahụ ọga ha na-agbakọrọ egbe wee mụnye ọkụ n'iru m. Nwa nwaanyị bụ onye mere ife ahụ. Ụmụ nwaanyị na afọ ụmụ nwaanyị na ofu nwoke ha yicha black and black, nwoke yicha black and black yikọsa ihe red azụ kechisi isi ihe red n'isi. Ana m na-afụ ya clearly ebe nnọkọ zụkwa ndị mmadụ kpuchikwara m nọ na-afụ ya amụe moto nke ndị sekuriti wee jee mụe nke m ọkụ fee. O nwere ihe afara ndị fara ji efe mmiri nsọ ka a wee gbaa fecha n'azụ wee mụe ọkụ na moto m. So nọrọkwa ebe ahụ ọkụ wee bido nwube nwezie ọfụma na moto m wee banye moto ha wee pụọ. Nkelego Chukwu maka inye m the grace because m ka nghọta that na-enwe such confusion na ha adịba mma mmadụ ịgbaba ọsọ ma ịdị ọsọ ihe na-achụ gị. Emebụ ka m gbatuo oche moto m dị n'ala na moto ma ka eche nnọọ ndị na-agba egbe ka ha gbalịzie egbe gbagobe ebe abụrụ na-agbago. Eche nnọọ ndị na-agbaghala onwe ha ama na akwa akwụwere ọkpa sef na-aga. So na Chukwu nye m the grace to even ịgbapụta mapụ oge nnọ ya bụ egbe maka egbe a dị m nso dịkwuo loud enough na maka ọ bụrụ ọ dị fa nwere ike na-ege so egwu ka ọ knockout ka mkpọ na ana ma nke a so loud. Dịka ha gbanyezi ọkụ na moto gị mgbe a ka ha hapụzi ebe a pụwazi a nọ de moto nwụrụ ọkụ fa wee pụọ. Ha bupụchara onwe ha bupụ na moto m ọtụtụ ihe dị eme moto m ahụ aka asọ m na aka ntị remember nwa dọkụmentị. Ị na-ene anya n'oge nwa ka ndị a chọbịa mmasị na ọmụwa maka na ime ejisi na ọmụwa bụ na onweghị nji nke and enweghị nna-achụ and ekwesịrị na ọ bụ na onweghị nna-achụ ma ọ bụ nji nke aghara achụ and otu ya bụ ihe si mee nsịba na ọmụ ka a na-achụ then ịgba na mma asịzi na mma na-abatazi Nnobi mana abụ Nnobi abụ nwa afọ Nnobi nna m bụ Nnobi nne m bụ Nnobi. Echikwuru m ọzọ na Nnobi nna m chiwe m ọzọ 2000 so abụ m village boy local boy nwe every week ma ha nọ Nnobi. In fact o nwere oge m na-esi Nnobi a operate ihe niile nwelu dịka mmadụ egwu m ụzọ nwebe ya na Nnobi. So Nnobi bụ for me bụ a home even though na ọtụtụ ndị moto nọkwa na kwụchakwa na ilo gbachakwala ọsọ na arapụrụ ha wee jos gbaa nke ndị sekuriti mfụkwazi na nwere na mkpọ road na nwekwa shọtụ amụnyere ọkụ. Anyị na-anụ kepụ na onwe ndị nwụrụ na mwakpo a ma eziokwu na ndị mmadụ nwụrụ ebe ahụ. Anyị ka na-agwago na ndị sekuriti ndị vigilante ndị alụ. Okay, ha nwabụ ndị agbagbo. Enwere red van Siana ha bụ n'iru m anọ m nwa ya nwere ọkụ n'iru m ka o melu and ha nwechara ọkụ ha nwere nke m ọkụ nwee nke ahụ nnọdụ ọkụ gbọpụtara wee banye na Venza ofu na ndị na Venza tọọ nọ na Land Cruiser Jeep black Land Cruiser black
mmadụ one ka ịfọlụ egburu na ya bụ mwakpo afụgo m na egburu mmadụ na-abụ ka m fụrụ most importantly ama m ebe ọgụ a na-eje ebe ihe na-eme na-eje ajụgo nsị na ọ bụrụ na ọ dị politikal motivated nwee na-ajụ ajụjụ wee sị eche na afọ ka a na-ata na governance na ọ bụrụ na afọ ka na-ata aga why will people be killing themselves ka wee je taa afọ serve ndị mmadụ ha emezina n'ife ya na-eme maka na akwụkwọ n'ụwa dazie na nke onye rute ọkụta na ọkpọ ma ọ mere steeti ọtụtụ ndị niile will stop existing because na ndị amamaka ka ma ndị nka ike so ife na-eme ana Igbo bụ ndị na-elose out ọ bụ na ụmụnne anyị abụ m onye Igbo afọ nke onye Igbo esi na-ata ka onye Igbo ibe ihe niile na-ekwu bụ ka obodo dị mma ka na-eme and obodo otu uwe obodo esi dị mma bụ na anyị ncha bịakọrọ ọnụ tie a good leader ya eme ka ihe niile anyị na-achọ dị na mmezu obodo bụ obodo anyị ncha niile ihe mere ọkụ bụ na Nnobi ka o mere ndị ọbụla mere ife agbalụ ha wee na-asụ ọzọ emezina wee na-ayọ Chukwu ka anọ mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na njem a ndị sekuriti the guarantee the fourth guarantee afọ nke a na-anụmanụ ụda egbe ma na ha try to respond mana gịnị ka anyị emekwanụ and the last thing I would want to say bụ ndị na-akọrọ ha aka tata ma akwa na oge ha nwere ike ịbịa maka na achọ ndị polisi afọ chọọ ndị politicians afọ face them the common people maybe chọkwuo ndị nwere ego no matter how you make your money whether you make your money through government or not through government they will come for you so all the very important anyị ncha unite maka anyị ji ekwu ebe na ka ihe a na-eme ndị mmadụ gbara ọsọ nnukwu ọsọ and ọsọ ha gbalụ ogosi ọka ndị Igbo si eme ife otu ndị Igbo si eme ife bụ elutere oge mpempe abụ ndị ori pụta n'afọ Nnobi ndị mmadụ nọcha ndị ọhịa na-atụ ha okwute na-anaghị mkpu a na-ejije chekwa ha n'ime ya these guys are criminal elements and they should be treated like criminals same as amara ndị IPOB cannot go down to the level of onwe ha na-achụ bụ ndị IPOB and ha declare na ha na-achụ ha eme ka megide ndị Igbo so ihe a bụ ndị criminal elements catch into struggle genuine struggle ndị ihe wee na-emebisila anyị ụbọchị we should all unite ihe nji ekwu bụ na edi ya eme ọzọ anyị expect m ka ndị mmadụ pụta n'igwe girigiri bụ ugwu eze ka anyị unite ya wee fight ife a biko